omeleme agege entertainment na mwezanam nwa na-ejelozi kaike n'okwu na-enye ife kaike n'okwu na-enye ife kaike n'okwu na-enye ife ike adịghị enyekwa ọzọ kaike n'okwu na-enye ife kaike n'okwu na-enye ife kaike n'okwu na-enye ife ike adịghị enyekwa ọzọ okwu na-enye ife bịaghị okwu na-enye ife bịa okwu na-enye ife bịaghị okwu na-enye ife bịa okwu na-enye ife odogwu okwu na-enye ife bịa omeleme ewe ịgba mma o maọbụ gịnị ka ị na-akpedo enu na nwa biba akarị anyarụ anya mara ebe anyị na-eme eme na mmụ ogbenye ebegbu onwe ya n'akwa kero na ebe anyị na-eje dini ịmụ Naijiria ya bụ ibe na-ajụ n'ụba ịmụ Naijiria tinye anya n'ala na nsogbu dị na Naijiria bika anyị n'ụlọ ụkwa n'ọbụma na nke bụ nsogbu adịgọkwa anya mmụbenye abụrụ ụdị ebe ji mmezi ebe ụlọ ya akarị anya arụ megide ebe mmụ ogbenye n'anya nne na-ejezi ọrụ emasị na muvumenti ga-adị emasị na muvumenti ya adị nwanne iwe onye metere na ndụ anyị ya ka onye ejevo ya chukwu balị n'ụlọ kpochite ụzọ maka onye na-eme ma ya bụ mmụme egwu onye na-emejọ ya bụ nja aba ọ bụ onye ka mụ na-etilegwu a nwanze dị igwe nwe obi ọgwụ ọtọ degwu manwụ nọ ya deleghị mma ya bụ okwu na-enye ibe na anamụ ọkụ na-enye ibe dalụ ọrụ ego mmanụ ki na-elini ọkpa ọkpụkpụ zọrọ onwe ya ọ na-ekere igwe ya omime ya jide ọfọ ọya na ọgwụ ọta emeka onye amụma na obi ọgwụ ọta emeka ọsị nwala ekene ka nkene papi ya nze dị igwe nwa obi ya bụ Ogbuchukwu mmalị na mmụza mụbanye ya bụ na nwa nneke ha ọnụ ụlọ egwula ọra niile Ogbuchukwu mmalị nwanne gị mụrụ okpoto okpo nwa ya bụ onye anyị na-etile egwu aba egwu n'olulu egwu nwa m ọma ịwọta m ka aka temili nwee kpote mmiri ọgwọta ka na-azaba n'ụlọ aligbo m ya nke ịba agbalị egwu ịgba mma na mma ogbenye agwụjuga anya ba onye dị n'ịchọba ịbọ ya abalị onwe ya onye dị n'ịchọba ịbọ ya alụkwana ịnọ nkịtị na ọ dịrọ mma acha ọ sị nwere ekene ya bụ ọgwụ ọtọ ka kene ga-ebu nwachu eze ọmọgọ na mgbuka eze ọmọgọ dalụ ọlụ ga-ebu nwachu ga-ebu dalụ yiremene ga-ebu nwachu ga-ebu ekene aka mụ na-enye ya ezi maka chedu kotinga mauneko chedu ọgwụgwọ akwa mauneko ọra kumone bakam bagam agada ọra kumone kotinga mauneko ọba wọlọge kotingo dogu manwụ nọ ya delegama nwanne ọgwọta ekeneze ya na-ekene eyi ya bụ igwe anyala ọkụ nwa mama ọgwọta na ya dele mụ na ndụ oge ka mmego ọgwọtọ ka nje kene na Augustine
Augustine Ilebunem ọgwanya bụ onye ọcha ọgwọta na-ekene ya Augustine Ilebunem ọgwanya bụ onye ọcha nwana okwu na-enye ibe na Anamu nwana ya na-ekene ya akpụ okwu dịka na ya de Friday Chunwaba Nnekwa eze ọmụọgọ na Malaysia Aba akpọkwo dịka nke izizi odogwu dịka akpọkwo odogwu ọgwụ ote ekene gị oge ebe anyị agaghị ebula alibịa gaba nwanne ibe njeli ibe ogwu akala akane nwanne ake na-ekwuzi ka nje ekene nwenyi aka ya bụ onye rikenna ya bụ igwolu ka nna be nwenyi ya bụ nwenyi aka gwana ọgwụ ọtọ nwanze dị igwe nwa obi ọkụ na-enye ibe na Anamu nwanne ya na-ekene eyi nwenyi ka nje kene igine ya bụ igine ma ọkwa igwe Sokoto nwanne m ogonye m dada igwe echiela anyị igwe mmogwu ebigo nwanne bụ ochili igwe igine ma ọkwa igwe Sokoto data akịdị akpata aka igwe Sokoto lee ya adịkwa ka ndị aka na LS Okwueme nya bụ good morning na Anambra steeti obu nya bụ good day na Anambra steeti LS Okwueme onye amụzụ amụba anyị dokwu manwụ nọ ya dịla ịma nya aka jite ogologo ibe ngwulu nkwube ndị melọ gabaga ụba elu egwuro mmadụ na nkete n'ọbụ na-egwu mmadụ na nkete aja mbele ka ọ yeje bụlụ donwelibe ebe na-eme eji ekwutebe ekwute ọ dịrị ọbịalecha oyi ma ọkụ na-enye ibe bịaghị ọdụgụ ọkụ na-enye ibe bịaghị ọdụgụ ọkụ na-enye ibe odogwu ọkụ na-enye ibe bịaghị ọkụ na-enye ibe bịa kaka na Peter Eziolisa apị rọkụ onye mmụzi amụba anyị apị igwe anya lọgwụ ekenego gị ọ bụ onye ọgwụ ọta keleze nwanze dị igbo nwe ogide anụ nwanne ya bụ igwe anya lọgwụ nwanne ya na-ekene gị apị rọkụ dansa gbagagba enter n'ime Jesus Christ. Praise the Lord. Hallelujah. Kanja wala kana kanje keli igwe bika papa aka na mu no di ogo Sri Lanka ko se bata we bata Nigeria ya bụ onye mmikwa na amụ igwe bika nọ ya dele gama ose mụ ka na papi ya bụ papa lolo enya igwe nono nwa gị na-ekene gị igwe nono ka nje ka na amaneke ya bichie onye melogo malụ Ogbuefi nna yolugo wanụ na mmikwa na mụ amaneke dalụ ọlụ
ọ na-ekene nne ya George ama na-eke ekwenze onye mmikwu anamụ ebe anyị agaghị ekene gọva ka nata mulero kebo ka nkene onye rikanna onye mbosi izudogwu onye rikanna nne ya dị onye rikanna nwa mama ya onye mulero dalọlụ nọ ya deleghị mma ka nje akene na Adebig dalọlụ nwaanyị mma n'arịa eji ruo n'etinye azụ n'ọva ka nje akene na Adebig ada nkoti aja nwaanyị adalụ anagwa nwa maliva ya si na anwụ pụta anagwara nwa maliva ya si na anwụ pụta ọgwa mmadụ ka eji kadị nwoke ebe anyị agịgị nwaanyị ndị adị alụ ọrụ nwaanyị ndị a ekele ka mụ na-enye gị kweneke na zaghị uche chukwu nwaanyị ndị a ọka nwa nọ ya deleghị mma onye nwa mmadụ enweghị ego nwa mama ịghọtaghị ọmọdụ ike gwụla atọ ọmọdụ nwa mama ọmọdụ ka nje kende zọ inwe Antonio Obi n'ọka ọka nwa na ya adene ya bụ sasman Antonio Obi nnegwu manwụ nọ ya deleghị mma onye amụma na Obi papa mgbe ejima idea power ọgwụ na-enye ihe bịaghị ọka nwa nnegwu manwụ nọ ya deleghị mma ka nje kene Okonso nwama na-eji iwe zuo nnegwu manwụ nọ ya deleghị mma Okonso mmụọ bụ ebe anyị ha gịgị mana ọ bụ danị nwanze n'igwe nwa obi nwanne ya na-ekene gị onye nwere mmadụ enweghị ego ọgwa mmadụ ka eji kadị John Rocket agbata ụgwọ onye bụ nwanne ya ibe mena John Rocket John Rockasịa John daalụ ka nje kene Ndikanna ọda adịgide one day you go better for me I believe in future no time is late power bagaba ike na ọda adịgide onye mụza amụbanye onye mụza amụdalụ ọrụ ọda adịgide na m ekenego unu ka nje ekene na Okiri fada onye ọrụ ọkụ Okiri Emeka ibe mene na Okiri Kristian aka ya igbekwu Kristian daalụ ka nje ekene maazị ya bụ na mbetọ maazị ndị ọya adịla mma dani na-ekene gị maọbụ ebe anyị agịgị n'ụlọ okoji elue ọ na-ekenele gị gbaa gị ya bụ ele gị ikputu Chairman Igwebike Chairman na muziam n'okenego obi ya bụ ọkwọta ekene eze nwanze dị Igbo nwobi ka asọkwa nkịka egwu na akpọribe iba nwanne tuje egwu ọbụnọ alọ ya si ugwu ndị bụ abụka nna m ọkwa nke na-anụ na ọma dị Sapọl eze kwechi onye Mozisi Sapọl daalụ eze kwecha iwe gemegigeme ndị loyi onogwu na nna m eze kwecha onye Mozisi daalụ ọrụ ka nje ekene na Okpochi Okwu
nya bụ chọmeke ogbochi okwu nwa mama danụ nwanne gị ekene gị ogbochi obodo alụ ogbochi ogwe emeka ka nje ekene zọbụ dalọ eji mkpala Lagos ka dị akpata aka gị ịzọbụ dalọ ka nje nwere ekene ka kene na mmachal ya bụ papa mụ boys ya bụ papa ishie iwe mene n'ishie ya na mmachala adịghị mma ya bụ papa mụ boys nke na anụ na-ada ya bụ eze mmikolobịa ya na mmachala daalụ mmadụ ka eji kaị eke mmezu ụdalọ elegwu achala na-eto maọbụ ebe anya adịghị kaịko n'okwu na-enye ive kaike n'okwu na-enye ive kaike n'okwu na-enye ive ike adịghị anyakwa ọzọ kaịko n'okwu na-enye ive kaike n'okwu na-enye ive kaike n'okwu na-enye ive ike adịghị anyakwa ọzọ odogo okwu na-enye ive okwu na-enye ive okwu na-enye ive bịa mụ na-ekwu na mee nwata edigbo nwa obi ya bụ dana ọnya mụ dalele adị abụọ mpụtụ igbu lebi na nne mama mụrụ nwa bụ n'abọ nyezila na ya adị ogbe ego onye na-eche nwa bụ lebi na nwa ime mere onye na-eche ya bụ papa Chineduo onye na-eche ọyị mụne papa Chineduo dịbọdị ma jigo ọgbọ igbuli ebi na nri anamụ na mụ jalịbọsị abụ imesili eji akele ịmajigo bụ ogbulebi ya dị mmadụ akị ọka nwanne ya adị ibe mere imesili egwu ịmajigo ọgbọ dịbọba na ịmanị ya bụ ịmajigo ọgbọ ọka nwanne ya adịle dịbọba ma ndị ya zọpụ ogodogbuli ọ na-agụ ikos ebe abụkọ na-akpata akị ya amadi ya die ezọbụ ogodogbuli ezọbụ ọgọ na-agụ ikos amadi ezo ya aka m ezo ya mụ na ya adịle ibulasị ga-ese ugobeli na oji n'ogidi onye mgbochi ogodogbuli ike chọ agba agụ ube izuo ọka nwanne ya adịle mụ ha